Hello Biafrans and lovers of freedom across the globe. Welcome to Biafra Battle Cry TV, your uncompromising voice for truth, justice, and liberation. This marks a pivotal moment in the global stance against both the Nigeria Christian genocide and terror in West Africa. Ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ ime ihe niile, Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye ọ bụla ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụla ya bụ ọkaka. Ụbọchị ene ka anyị na-etu gị eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ. Ndị Igbo wee tuo gị ebighị ebi, onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ nna nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla nke anyị onwe anyị bụ n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na okwu nsọ gị na-adịghị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọ bịa mere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkụ wee na-arịọ gị na-asị, lekwa ude nke anyị na-asụ n'akwa nke anyị na-ebe ka o metụta gị n'obi. Onye nwe m na Chineke nna nke igwe, biko dịka isi wee napụta ụmụ gị n'ọbụ n'Ijipt kwetu wee wezuga ụmụ gị bụ ndị Biafra mgbe ekwensu bụ zuu nke mmadụ dị ndụ kere. Anyị wee na-aja gị mma, na-asị gị n'ime ọnọdụ anyị anyị ga-ekele ha nsọ gị, wee nye gị nsọpụrụ n'ụtọ na ịja mma mgbe niile, n'ihi na anyị enweghị chi ọzọ ewezuga gị. Anyị onwe anyị anaghị efe arụsị. Ọbịa mere iji wee na-agọzi nzọmụkwụ anyị niile. Ọbịa mere IPOB ji wee gbaa mgbọrọgwụ n'ụwa niile. Anyị anaghị atụ egwu mmadụ dị ndụ. Anyị wee na-eto gị eze ebube dị ngọzi, sị gị biko gbatara anyị ọsọ enyemaka. Ọ bụ naanị gị bụ onye anyị na-efe nwa akpa isi ala nye, ka i wee napụta ndị gị n'ọbụ nke ekwensu. Anyị wee na-enye gị ofe na nsọpụrụ na ịja mma, na-asị lekwa ka ndị iro anyị niile ka kasisi wee baa ha ọnụ, ha wee daa hapụghị ikuni ọzọ. Obodo ekwensu bụ zu ala nwekwa n'iyi eze ebube dị ngọzi. Anya ọnwa anyị bụ ụmụ gị wee na-akpọkwa ha nsọ gị, na-asị na enweghị chi ọzọ ewezuga gị. Anyị wee na-aja gị mma wee na-eto gị, na-asị onye kere ihe niile kere eke mana onwe onye kere na n'otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile site n'ebighị ebi mara onye bi ka a na-arịọ gị. Ise ise ise. Having handed over our proceedings to heaven, we must therefore proceed unfailingly and very speedily to preach this very gospel that we have been mandated to preach this very day, because heaven and earth will bear us witness that they came in their time and the gospel of redemption was preached. Nigeria has no name. Nigeria means nothing in Igbo language. It doesn't mean anything in Ibibio language. It means nothing in Ijo language. It means nothing in Efik. It means nothing in Urobo. It means nothing in Ishekiri. It means nothing in Edo. It means nothing in Yoruba. It means nothing in Hausa. It means nothing in Tiv language. It means nothing. Nigeria is a name given to people in Africa by a European man. It is not your name. Can anybody tell us who formed Hausa? Can anybody tell us who formed Yoruba? Can anybody tell us who formed Fulani? They grew as a result of an organic process. When man tampers with the work of God, the nonsense happening in the zoo is what we receive. You've just heard a message that echoes the cries of the oppressed and the resolve of the free. At Biafra Battle Cry TV, we stand firm in amplifying voices that challenge tyranny and defend humanity. Stay vigilant, stay united, and never stop speaking truth to power. Until next time, keep the fire of freedom burning.